onye ka ozi na-agalụ Skibo Comedy na nwa nwoke Chibeze. Ịmara nna ada agwa ndị be anyị ọkwa ịmụ ihe ọpụ mmadụ ka Chineke na few people ka nwere ezigbo obi. We all know, in fact we all knew how Skibo met that boy Chibeze. Mgbe ya wifu Chibeze ahụ dụka gụnụ o nwetaghị groom up mepere page wolu influence ya build ọrụ page in ifo take build page Chibeze go and ask all draw most of all the content creators who bidoro create content exactly that time bidoro ime extraordinary market ha draw content creators niile bidoro create content that time ka draw how difficult although build the page. But with the help of Skibo, page go to 200 and something thousand followers, and it's not as if no was something in a make special, in a make special ever. You gotta go. So today, through the help of that Skibo, in a scholarship, when a J school, they be in a J school. Through the help of that Skibo, in with an endorsement, sometimes I'm open can buy show. Today, you can now afford to tell us, can even one Skibo melu. After all, no way na nde pikili before Skibo we meet you. Do we know I am onye wumba? I am onye nda pikili onye notice wumba. Almost everybody mago because of Skibo. Now it is not just this sticky to probe and go na but you kept on saying gunu ko melu blah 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 blah. Ena ko nya ife niile Skibo melu it just will reduce to zero now simply because you think if goes on. Ingratitude is a sin. Uncle, for the fact that na Uncle IB, I am as far as the Facebook could concern, not a guru call. Uncle IB may help a lot of people. Now solve the problem, donor page, including me. Now, when you consult to go on and with difficulties na my page. So for the mere fact that na Uncle IB that way of this thing, Skibo Neku, it is enough for me to confirm if Skibo Neku was you. After all, I saw that profile done at that page. Okay, Skibo Kulu, no yellow password, they everything concerning that profile there. Meaning you will access now to that profile because all picture will come follow now that particular profile Facebook. All picture will come follow there. So instead of either parallel adrag gali Skibo agwa go mee yetie mampu na Facebook say owunu no nwere onye nwere idea etu ayesi we wopu that particular profile from your page. Why can't you concentrate on that instead of either drag gali your helper? Okwere ya anụmanụ ka emela ogo obula ogo bofia why ya nwa mmadu ji emedo onye go ogba osi ogbachie. Sometime back, Skibo who heaven and earth, even video email editorial, is no lunu stage. So go na Skibo nyelugaka, ye stage you wegando wana Skibo nyelugaka. I don't understand. And this is exactly even a battle people like mentor or tutor, people even the mother for the name talent. Now even the mother na Skibo nyelugaka no business kunumelo. No business, no contract, or no. What do you mean? What do you mean? Other people are from. Other people are careful. Invest here as much as into Skibo's way. Invest na belo. Ka we ripo or for the self. If you have to higher purchase, if you have a settle problem with him, only be able to higher purchase. If I after all higher purchase go be mbom nyatakare on nyatakwe game kwa yugo. Ihe je ko mun na obi na agbata obi gu niile na ụmụnna ahụ niile onwe onye nwere ebe ahụ ebighị moto ahụ ya purchase ịnyacha ikwuchiga ya mana if somebody nwere confidence in you bidoro something start up something you cannot start on your own epụtazi na asị ndị mmadụ after all no higher purchase ka obiri ndị moto na ụfọdụ asịghị after all shop ọ hapụrụ m ọsọ ha nkwuchi agwa ya ụgwọ mkpa nkwuchi agwa ya ụgwọ ike eje be nna gị ka ofu nwanna gị ma ụmụnna look at all these people na aja n'ihe enuchi bụ eze those people Chibeze then they can't even look your side the second time.
All these people keta every devel ahụ na ha na advocate you. Those days they can on the street, none of them can ever look your way. If onye ona je ekwu okwu keta because na afọ chi beze do mma, he chefuzie na aka mele hasu mgbakọrọ. He chefuzie na aka na ọ dụrụ ife niile Skibo tile ebe nọ ka onye nweta ni back. That one is enough. Ọ bụrụ ife niile tile ebe nọ ka onye nweta ni back, but that spirit of gratitude ye eme soul spirit ye ọ dị very strong. Mara no mmadụ self ka o mere ife. Nta na-ekpelugo na ikpe na Facebook ndị kọtụma ndị na-eme alụcha primary job ha mabatazie na secondary part bịa ghọbazie Jack Chan. Some of ndị mmadụ ebe ahụ ibidolu, those people who play important part na that primary aspect of your life wee ebe ahụ ka n'odudo, because ebe ahụ ka a na-eti ife nweta ife. Those people, you should be very very careful on how you treat those people. Appreciate people who will like to jump on the bandwagon and will have to go a sign of success. You will now start taking the advice of those people to show love when almost nobody na your way. You see, it that stage in little things make little things no big things call to you there. The moment they cross at that level, if I will see you believe it, you can now afford to talk down on them. If you see those people, they can't even identify with you. They can't even look your way because they draw marketable enough then. It draw bright enough to see when I do secretary dress, jacket, they do post. It draw them, so nobody can even look your way then. Few people when you look beyond tata that we beyond how right they do. We pick you. You are now coming today to team up with the people who ignored you then to fight the same person. I hear you. One thing we went for me for Skibo Puro na Skibo Barago say ne Dubai number there if I go and ask questions. Has zero na say go and look for a tech or anybody who can help. Who can help to imi fe do na page ya. Nda has zero if Skibo le ku wase. Mo hagwaze neka yesu we wopie odisikogu onye rugo opportunity say jechu onye ona gbapụ ndị mmadụ say owuru no nwere onye mma ka yesi we wopu that particular profile na that page onye ahụ kwuo keri fo ọzọ ndị niile akpọrọ afa amacha ha akpọrọ Uncle Barry afa na this particular thing na ekwu Uncle Barry played a very important role na page man na use today. Yes, Uncle Barry play a very important role na page man na use today. Uncle Barry, even no official dana na one of my live program there. Uncle Barry who a tech guru call if this person and the Uncle IB no na this particular matter na or hafa okwa wika date it means name will more to it. Carry if and the mother na be tiono will page enye only help okay in help ni mwado. Iye ji wee na-eme pụtakwu ebe mmadụ na onye nya na nwelu a long history na-ekwu okwu ije makawa ihe ọnụ because na ifu ndị mmadụ gbasahụ isesisi aka. You don't want to get involved. If you say people get involved, you can afford to just were enu ọnụ kwuo ọdụrụ very easy. Nobody even want to understand the Skibo na-ekwu maka ife ọ na-ekwu duru onwe straight, but nobody want to understand it because na ndị mmadụ adịgo fond of ide nye cricket advice enweghị isi. We all knew how your journey started. Skibo ebe niile, Skibo ebe niile. Today, ị na-achọzi ka ịgwa anyị na Skibo na onwe ife o mere na-enwere other people. Ife niile anyị makwa. Dukwu obvious. You are coming back now to come and tell us. Na asị, school enye scholarship kwa Skibo ji aka ekpọ wuje register ebe a. Contract niile nwetara ọkwa influence Skibo. Ọkwa influence Skibo project rego. What can be more than that? Jee jụọ ndị mmadụ ego na-eji promote video. Jee jụọ ya mbaba ya content factory ego one ya mbaba je promote ruofu video ishi alụ ya na each and every page even commenting ya mbaba you don't know that na ya akwụ ụgwọ. Jee jụọ ndị niile a na-eme page promotion ego one eji eme page promotion before ịpụta ịbịa nyagasi ọnụ ịmaghị ife oteke iji ifo ijos ofu 200 and something thousand followers or appear from nowhere you think it's a magic. Una nyagasi ọnụ ọkụwagoro is important. Ndị niile na advice play a very important role in getting a solution into iwopu that profile because ọgbọ ahụ na ọ ewopụ ya nọ gwa na Dubai number ọ nọdụ ka ife ọ na nchi
Zambian number nwee mekịta ọ ka dọ na WhatsApp bụ sim card ya dọrọzi a request ya na send m code ebe a ọ na-emere m ife I cannot do it ọ dọrọ possible because enwozima that line adọrọzi na unless na mechie gwazi back to Zambia a na-akọrọ gị ọdụ ka asị na ife onye ọ na-akọ wa akụkọ ụlọ ya akwụsịkwa ife unu na-eme n'ọkụ ife a ka eji enyezi pepụl aka kwụsị na ife unu na-eme ọ na-eme onye gọọmọ si ọgbachie enyere ya aka ịchọzie ka i were your ingratitude behavior wee discourage people from helping other people na-agbagota. There are so many upcoming content creators nwere talent short people ye coach ha nọchọ ha zụọ ha project ya out unu were santa character unu na-eme discourage people from either help ha mgbe ahụ a na-enyere gị aka ife sọrọ oke ya dị ekwu n'ọnụ ịgafe ha rubbish ife niile ahụ emere uche udu ya Chibueze uche udu ya Skibo nwanne m ọ ngosi onye mere amarago onye ruo onye dibe nwanne m and ejikwa na wee mechi ịghọtago ejikwa na wee mechi ekwuchakwana m nke m na-ekwu ka m liere onwe m binsi m ji egolo share this video.